o onye nwudotele mgba omenani ga-adị malụ echi Maazị Igbo gbada anya ụfọdụ mmadụ kpachapụ anya abakata burisi o onye meriri mgba omenani ga-adị malụ echi Maazị Igbo gbada anya ụfọdụ mmadụ kpachapụ anya ogo unu afụgo n'ibe akaja eme ego ifugo n'ibe akaja eme ego ọkwa ivolo n'ibe akaja eme ego ifugozi n'ibe akaja eme ego ọkwa ifugo n'ibe akaja eme ego when united stand divided we fall Iko Igbo nale authority strong institute what a powerful tycoon Nanda Ndi Igbo awule anya o mana ndị banya ma ife akaje emego na agwa ntị Aka Gregorian calendar Akrumegu nwembe netoro aka Gregorian calendar Okwu ndụ mmadụ n'ngwali ndị Igbo n'abụgo ọpụtago Lokata hotels na event centers kedu maka nta akara elementary na mahadum Indigenous Institution Education na-akụzikwa edukuche nwatakịrị educator inwedukwele edukuche ewo Lokata hotels na event centers kedu maka nta akara elementary na mahadum Indigenous Education ọkwanụ Jizọs bụ onye ndu ndị Igbo ọkwanụ Jizọs na-azụ ụmụaka ndị Igbo CMS wetara Western Education Bishop Ajay Crowther delu Igbo alphabet gịnị bụ contribution Omenani Institution ị ga-etu onye na-azụlụ gị nwa ị na-agachụ onye na-azụlụ gị nwa ọtụ isi eme ya bụ na agbaghalịsịa ndị okenye ekpochiri after pouring emotion ndị okenye ekpochiri etiri m egwu nwe mgbe ndị tụrụ aka Gregorian calendar unu ga-esi unu etekiri action mana kwanụ ka ga na ọkwanụ mba na-abala agwụ okwu agwa mba na-abala agwụ kedu maka dia 7 days order yana dia pagan 12 months emesiesi n'ụka ga na ịmara alụsị ọ na-ezilive ọlụ alụsị Anglo-Saxon na alụsị Rome alụsị Greek ịmara alụsị ọ na-eralive ozi a dị anya ọkwa ịka na-eli star Ekeresimesi bụ the biggest holiday in the whole West Africa emesi ka na-eme m mkpọtụ ijide mmadụ arụ egwu
ibugo n'ife Aka-eje emego Rio Joseph Seba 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 onye geze ntọ n'ụlọ ife mmụọ na-agwa Igbo ntọnala Igbo etu ife si bido tenu ndị Igbo ife jama jiji gachọba isi na ntọnala eguzosize ntọnala osie ike alụkwasịbazia ụlọ elu nkwa ọnọsọlụ gị lụbazia otu aka Igbo si nwee bidote ọgazi arọ na-abụ ọga ịtọ na-ekwe nwanna dị egwu onye arọ na-abụ agasịa na-ekwe nwanna dị egwu onye aka na-ekwu ka na-ekwu odukwe ndị mbịambịa ndị mbịambịa unu ga-ebi n'enu enu ajụla ajụ ndị mbịambịa unu na ga-ebizi n'ụlọ etiti ajụla ajụ ndị mbịambịa unu ga-ebi na ground floor ajụla ajụ ndị mbịambịa ajụla ajụ keduzi ebe unu ga-ebi pasị na fa ga-ebi n'aja n'ime agụ ndị obodo tie ndị obodo kpọba ndị siri ike ndị obodo tie ndị obodo kpọba ndị dị humble man mana ogweroizm o mere ọnwa babidozie ntụba ọnụ oke from ime agụ to the foundation kedu ka m ga-esi lụsịzi ụlọ ịbịaza tụbazi ọnụ oke mana ndị obodo gbalụ nkịtị emesizi ọga ka o si gaa ọbụna welesigo foundation ma igwe niile dị na foundation okwute niile dị na foundation aghọlesigokwanụ foundation ndị nwe ụlọ bili n'elu aja ma mbọsi ife a ga-eme kirigbodomgbodomgbom sulugbo ọgwụ ome n'ife Aka-eje eme ego ekwuru m okwu wa mgbe nne tụrụ aka si Igbo chọba Igbo Institution Indigenous Institution Omenani Institution because powerful institution stand support powerful individual unu kana lụrụ Benny hotels ọdịzianụ ka o si nwete ọsọ nweta na Anambra ụfọdụ gbakọta tụfusi ọfọ ụfọdụ tụfukwuo ikenga agbara okwu oyibo na-achọ ọ bụ ọsọ a na-agba ka ị na-agba pedala aka ọ bụ ọsọ a na-agba ka ị na-agba kwadala aka o nwere ụdị ọsọ a ga-agbaba ịchọba Brazil inwetekwu invitation ịjaza okwu n'Ọka ugwu eji eje Ọka ọ bụ ugwu eji anọ Ọka Shali Nwamgbafọ n'obi ebi n'ime Ọka agụ na-eche mba nwere ofisi n'Ọka Udokachi Anambra ọbịa ebi n'ime Ọka eze nwanyị gbakata ochozu okene na mgbịrịgba ọbala tule gbakata chozekwu ojiji alụsị nwadibịa kedabi na-aga ijikwa laịsensị gị nwadibịa kedabi na-aga ijikwa satifiketi gị kedu dị nke ị na-agwọ ijikwa laịsensị gị inweta invitation ịjaza okwu n'Ọka ijikwa satifiketi gị ukwu eji eje Ọka abụrụ ukwu eji anọ Ọka na ijikwa laịsensị gị ifulu diva Aka-eje na-eme ife Aka-eje eme ego ọ dịkwa ka ife mmegbu mere onwe ya
ife akaje eme ego ọkwa ịfụgo n'ife Aka-eje eme ego ife akaje eme ego ikilili ife Aka-eje emekwa ọ dị ka akụkọ Alexander nwa mụlụ n'Omenani mana ụka na bafa ụka basafu ụka azụ azụ otonite ọghasa asịzi Omenani ọkwa omee n'ife Aka-eje eme ego ife akaje eme ego oyi n'ife mmegbu mere onwe ya ife akaje eme ego ọkwa ịfụlịa ife Aka-eje eme ego ife akaje eme ego ọkwa omee n'ife Aka-eje eme ego ọkwa ife Aka-eje eme ego when united stand divided we fall mana ndị banye ama nkwe ike ndị oyibo dịkwa n'authority mana ndị banye ama nkwe strong is to that what a powerful tycoon mana ndị banye ama nkwe Ndị dị n'igwe ọwụlebi anya mana ndị banye ama nkwe Ndị dị n'igwe ọwụlebi anya mana ndị banye ama nkwe sha Aka-eje eme ego nkutive Aka-eje eme ego Aka-eje eme ego mmalụ ife akaje eme ego Aka-eje eme ego nkutive Aka-eje eme ego